Igbo ekene m unu. O nwere ife na-ewute m nchọlụ ịjụ na-asị ebe ka ndị ọnụ na-elu n'okwu n'ala Igbo, ebe ka unu nọ, ebe ka ndị eze ndị Igbo nọ, ebe ka ndị gọvanọs ndị Igbo nọ. Ọkwa na-akwado akwamozu eze afara ukwu Ibeku nna na nne Nnamdi Kanu ka amụta nke niile dị na Naịjirịa ji wee jebe Abia steeti je na-akpagharị n'ime obodo. Ajụjụ m wee bụrụ, ọ bụrụ na Nnamdi Kanu awụ onye ugwu, nna ya wee bụrụ eze, nna ya wee nwụọ, o nwere onye egwu ya ekwebukọrọ amụta nke niile ebu wee je na-akwụgharị na be n'ugwu Hausa ebe ọkụ na-agba na Sambisa ejebe zọpụta ndị bi ebe a. Ebukọrọ amụta nke niile abụrụ tụọ n'ala Igbo, onye ọbụla nọdụ be ma bina nwe onye na-ekwu okwu, nwe onye ọ gbasalụ. Anyị chefuo na Igbo na-ekwu n'okwu esi n'otu onye olu anara azụ uwe olu niile ka analụ. Ife ahụ kwuru ka ọ dị, maka na ndị be anyị si na ọsọ ya akapụghị na ọzọ si na ọya ha ekwe kapụ. O nwegoro ife Nnamdi Kanu na federal gọọmenti Naịjirịa ji akwamozu nne na nna ya akwụ ụgwọ a. O nwegoro ife ya na ha ji amị na amụ tank ka anyị ji wee kwa eze nne na nna nwụrụ. A na-ekwuru onye nke nwụrụ, onye nke nwụọ. Etu a ka federal gọọmenti Naịjirịa ji sikwara ha ugwu ikpeazụ. O kwesịrị na-ekwesị ndị Igbo megezienụ n'ọnụ kwuo n'okwu ọkwụ maka politiks. Onye ọbụla na-eze pati ya, onye ọbụla na-eze akpa ya, onye ọbụla na-eze ka EFCC ghara icheta ya, onye ọbụla na-eze ka a ghara ije bọpụta njọ ya. Otu onye olu anala azụ bụkwa olu niile ka anala azụ. Aka m bụkwa Maazị Ifeanyi Nwosu, onwe onye anyị agbala ọsọ nke ya emeziri onye mebe, onweghị nke ya eme ka anyị nke a na-eme kịta. Udodo ka a na-eje n'ubi ka ọ ka na-aka, kama ma nlụ na ọtụbara okwute n'ime ọfịa maọbụ n'ime afịa ama ọkwọ na ọ bụ nne ka ọ bụ nne ka ọ ya atụta kpụ mbụ inu. Udo dịrị onye ọbụla.